That is the Excellency, the Deputy Governor is taking this in place. I'm done and done. Thank you very much. Anyị kụpụrụ mmiri ahụ aka. Ebubu ụzọ ahịa jege. Yehowo Paramountcy, the Udumeze of Ohafia Ancient Kingdom. Members of the Revered Council of Ohafia Monarchs here present. Council of Ohafia Ancient Kingdom, permit me to, with humility and respect, invite the number one true citizen of Abia State, our own son, brother, and father, His Excellency, Engineer Ikechukwu Emetu, talk and do to please address your people, Excellency, sir. A round of applause to His Excellency, the Deputy Governor. Unuche, Unuche, Ọfịa, kpenwo! Unuche, Unuche, mbe, kwen! Unuche, Unuche, Abia North, kwen! Abia, kwen! Igbo Igbo, kwen! Ụmụ Chineke, praise the Lord. Ah, achọrọ m iji ohere a ikele Professor Iyu Imaga, the Udumeze of Ohafia, and also the chairman of the Council of Ndị Ezeogo in Ohafia. Achọrọ m iji Elder Dr. Ogbai Kalu ikeleba all the development union nọ n'Ọhafịa and also iji Chief Dr. Emmanuel Udo Kalu, the Ikenga Igbo gburugburu, ikele ndị tiba n'echichi ibe taa, and not forgetting my dear brother, Chief Dr. Sam Anya, the host of this very Iri Ji Ohanoha 2023. I really thank you very much. Men, win! Not to forget the honorable member representing the good people of Ohafia South State Constituency in Abia State House of Assembly, Chief Kalu Mbanwoke, ime represent yara ikele former honorable members and present councillors elected and those appointed here present. Aga m arịzụ gị, eze ndị inyom. Achọrọ m iji eze ndị inyom ekeleba na-ekeleba ụmụ nwanyị dum nọba n'ebe ọ taa. Ụmụ nwanyị aa ọjọ kwen obi dịta m ụtụ ike ịbịa ebe ọ taa. Ife anyị mega ebe ọ taa wee ife ịrụba ama. Ọ kwụsa ife ife anyị mega ebe ọ taa kwụsasị Ọhafịa ife abaisale nụnụ anụ e iri ji ọ anyị mega ebe ọ taa ya ebusa ọganihu Ọhafịa, ya ebusa mmepe Ọhafịa, ụbịam ya ala Ọhafịa. Ee, achọrọ m iji ohere ọ ikeleba Ọhafịa dum nne unu ji nyere anyị aka ịbanyesa ọchịchị Abia Steeti. Nna m ukwu wu the governor of this state, His Excellency Dr. Alex Chioma Oti, OFR. Ọ nọghị obodo Naijiria, but ọ sị m keleba unu dum nọba n'ebe ọ. Agwọ babies, my my na-eshi. Yes, second tenure. Eh? Second tenure. Ife gbasa n'ọkụ Ọhafịa, biko, achọrọ m ha unu gozie ntị o. Ife gbasa n'ọkụ Ọhafịa, unu mara sị o nwee mgbe ọkụ banyesa Ọhafịa wụ last month jaarị a oboro gwa ọkagwe. Anyị testiga the line, the line nọ ọkụ nọ na 33 line. Mgbe o ruru our station nọ na ebe m yọwụrụsị o nwere ife atụpụ ebe ọhụ, ife abụọ atụpụ ebe ọhụ bụ bushels.